akpọtu onye ụwa iche akpọtu uche iche. Onye ụwa anaghị akwụ n'ọfọ, a na-ewepụta onye ụwa ọfọ. Onye ụwa ga-enweghị ọfọ. Ịmakwa ihe na-ebute ọfọ? Ihe na-ebute ọfọ bụ Ikénga. Ihe na-ebute ọfọ bụ Ikénga. Ọfọ anaghị akwụ ebe Ikénga na-akwụrụ. Onye ụwa gị hụ na chi gị. Ya ka asị kịta na-akpọrọ chi gị na onye ụwa gị oku. Ha abịa. O chi gị ga-eweta onye ụwa. O chi gị weta ọka onye ụwa gị ọbịa kele. Chi gị ga-anọdụ onye ụwa gị ọpụọ jesete aka weta ọka. Ebe akpọrọ chi gị na onye ụwa gị oku. Ọfọ ijiri bịa ụwa. Onye ene nọtara gị ụwa iji maatụ gị nọta m ụwa. Ọfọ njiri bịa ụwa wụ na chi m ka ọ dị. Ọwụ na onye ụwa m. So ndị dibịa anaghị eme na ha kpọtụrụ gị onye ụwa. Ọ dị wrong. Ọ chi ụwa ka a na-akpọtụ. A na-akpọzi chi ụwa ha na-akpọzi onye ụwa ya na ya nsogbu. Ofu ọkpọsị ha ahụhụ onye ụwa gị nwe ya. Onye nwe ya chi ụwa gị. Ịghọtagwo? Ọ dị ka abịa na bunu kịta na onye nwe ụlọ bunu. Ọkwa nna gị. Ọkwa nna gị na nne gị bi ebe a. Ọkwa ha dị na nwunye mejipụtara na ụta nke osiri. Ọkwa m nkọ ọsọ m onye nkọwa chi ụwa na onye ụwa dịka di na nwunye. Dịka nne na nna. Ịghọtagwo? Ikénga ndị n'ụlọ onye nna bụ ya na ọ ya mere eji akpa ya di bụ n'ụlọ. Ọhụụ nwaanyị bụ Ikénga dị n'ụlọ. Ịhụgwo ihe ndị ahịa na anyị na-eme na. So na ihe a na-eme ọdịnala ihe ndị bara gboo. Kama na ihe mezu oyi dize ka ga-asị na ọ na-agbagwoju ndị kịta anya ụka bịara sa ihe niile. Ịghọtagwo? Ya nakwu nzobe ndị nna nna anyị ha nzobere ife a dịka ga-asị na ọwụka ihe nzuzo. Ha kara ha mana ọ ga-awa understanding ha ọ ga mebi a na-eche ndị ka nwata tolite bụ amụ. Ịghọtagwo ihe dị otu a ihe ọ na-emebi. Maka na ọ bụrụ na otu anaghị mpụta na-ekwu ya n'ikuku kịta na onye ukwu na nta na-anụ ya kịta. Ya bụrụ nwa bere nwa ji amụ ihe anaghị na-ekwu na ọnụgwe ọ mara gwe ya. Ya pụtagodo Chinyekwu okwu ụfọdụ site na ihe ị na-ekwu ihe ọ nụgworo wee na-ajụ gị ajụjụ. Ọ ka ife si esi na ihe a dị otu a na chi onye ụwa onye ụwa onye chi na kedụ ka chi si bụrụ onye ụwa bụrụ ajụ ọjọọ gị ịkọwa ya ka nne mmadụ si bụrụ nna ya ka nna mmadụ si bụrụ nne ya. Esi na a na-ewepụta onye ụwa ọfọ ịkọwa ya ka esi ewepụta onye ụwa ọfọ kọwaa ya ihe bụ ọfọ. Amara m onwe ebe ọfọ m ga-anọ without Ikénga. Ịgwa ya ka onye ụwa si nwee Ikénga ihe mbute onye ụwa ji nwee Ikénga. Ịhụgwa ya kịta na onye ụwa enweghị Ikénga. Ọ chi bụ Ikénga. Ikénga chi enweghị Ikénga onye ụwa. Ịghọtagwo? Ị ga na-anụ asụ Igbo ahụ Ikénga nwata adịghị ile. Ikénga nwata adịghị ile bụ chi ya onye ụwa ya. Ikénga nwata adịghị ile ahụ a na-ekwu okwu ya chi nwata adịghị ile. Ọ ya nwa. Ikénga chi ya mpụ onye ọzọ na-abatara Ikénga agwụ. Akwa echi na onye ụwa ike kpọtụ ihe a ebe a. A naghị akpọtụ chi iche akpọtụ onye ụwa iche. Ị na-aghọta? Ọha abụọ ka a na-enye ọnọdụ na data ọkpọsị. Mana onye mbụ isi ogige ebe ahụ chi. Onye mbụ ụzọ ebe ahụ chi. Onye mbụ ọfọ ebe ahụ chi. Mana ya onye ụwa kwụzi n'ọfọ ahụ. Ị na-aghọta ya kịta na a naghị ewepụtago n'ọkpọsị onye ụwa iche wepụta ọkpọsị chi ụwa iche. Ofu ọkpọsị ya mbụ ife anyị. Otu aka ihe nsi dị my brother. So ebe ihe a na nsi ewe pụọ na from argument that of ahụ. Ịpụtagodo nkịta na-esi na igbu dibe na ọ dị right iji akwụ ogirisi eme mmadụ ya na ngwa wepụta na onye ahụ ọfọ na akwụ ogirisi. Ka ị gwaza ya ụdị dibịa na-eme. Ịhụ na ọfọ ya ka ọ ga-ejiga eme datin. Mana ọ dị right mmadụ na-akpọtụ chi ya na-akpọtụ onye ụwa ya. Ị gị wee dibịa bupụta ya ọfọ. Kekwana ọfọ nke chi ya. Kekwana ọfọ chi ya. Ọ ga-ejiga kwudo na ihe a na-eme. Gị bụ dibịa gịnị maka iji mbupụtakwa n'ọfọ? Gịnị maka iji hapụ gị ọfọ gị? Gịnị maka iji bupụtakwa n'ọfọ gị? Ihe iji bupụta ọfọ gị ọkwa ka Ikénga gị wee kwudokwuo na ihe a na-eme. Ị na-aghọta ihe a na-eme be anyị ka anyị chekene na uche na Igbo nwere ọgụgụ isi nwa Igbo na-ekwukwu n'okwu a. Ka anyị chekene na uche na ihe mere dibịa ụwa gị maka dibịa ji mbịa kwụrụ otu anyị si kwụrụ. Asị ya na-emere gị ihe chi. Ọkwa afa ka nna agbakịta na gịnị maka meji njọ bupụta afa mụ bupụta afa bupụta ọfọ alụsị. Aga m ebupụta ọsọ afa na gịnị maka eji bupụta ọfọ alụsị. Ọkwa ka Ikénga m so nkwụrụ.
So now ọ bụrụ na a na-eme gị ife dị na chi na onye ụwa, chi a na onye ụwa ahụ ị na-akpọtu gị kwenu na ntị, ana m akpọtu chi m, ana m akpọtu chi m na onye ụwa. Ọkwa ihe bịa ka nye chi m na onye ụwa m na ka ịkpọtụsi ihe ebe ka anyị ga-anọkwa. Inyesi anyị n'ogirisi ome gị, inyesi anyị n'akwụkwọ ogirisi gị n'ome. Watakwata language, ana m akpọtu chi m na onye ụwa m. Na ịbịa na be m, anyị mesịsị anyị ọsị chi na onye ụwa m biko kwụrụ n'ọkpọsịa, kwụrụ n'okwu a dị asọ, kwụrụ n'okwu a dị asọ. So now nke ahụ ị na-eme onwe ha ebe isi ya na ọkwụrụ enyeghị ya ọnọdụ, mana the question wụ na ọ dị ozikwuru ezi gị nwee nye chi gị ọnọdụ na ndụ gị. Mana ịlụ nwaanyị ga-enye ya ọnọdụ site n'ịkpọbata ya n'ọnụ, gị mụọ ụmụ site n'inye ha ọnọdụ site n'ịkpọbata ha ụlọ. Ịbata na be kịta na dibụrụ na ọnụ nwaanyị na ọ ga-enwe children's bedroom, na ọ ga-enwe, a na-enyekwu ma visitor bịa gwa bịa nyekwu ya ọnọdụ ka ezi maka chi gị. Okay, ọ bụrụ na chi gị ezughị ezu enye ya ọnọdụ, what is the genesis of our spiritual practices? Gịnị butere mmadụ enwe temple? Gịnị na-ebute inwe ọta? Ị na-aghọta ihe na-ekwu? Ịmakwa akwụ maka a na-akpọ ọta. Gịnị ọta? Gịnị temple? Ka mma kene akwa ebe nsọ, ebe doro nsọ, ebe ị na-akpọ mmụọ gị na nsogbu ụwa. Gịnị butekwara ya? Ma ọ bụrụ na mmadụ ekwesịghị mụ inye mmụọ ya na nsogbu ụwa ọnọdụ, na-aghọta ihe a na-ekwu okwu ya. Ịnọgide mmụọ gị na nsogbu ụwa na-eme gị iwe amụsụ, otu a na-abịa ebe akịta na-ekwu na mmụọ gị na nsogbu ụwa na-eme gị iwe amụsụ na gị marachi gị. Ị bịazi ụbọchị anya na amachi ya ka ọ sọ akwụkwọ ogirisi kpotuo ya, so ka ị masịsịara ya ka ọ fepụkwe, ka ọ jee kwe na ebe waras na ihe o ji enye nsogbu a na-awụ ka enye ya ọnọdụ, ka ị rekọgnaiz ya. Ọ ya na-ebute ntempụ na mgbe onye ikpotucha ya si ya na ya nọdụ n'okwu a, ka ọ ga-abụ ihe na ihe ọbụla ikwuru n'okwu a na ihe ọbụla iweta n'okwu a nye ya n'aha ya, ka ọ na ya bikos ọ na-ediri oke n'aka gị. Ịnụkwa ka Igbo nsị gị na-egbute ike na ọ na-abụ nta, gị na-ebutekwa na amoosu mmụọ na-eme anyị. Ọ bụ mgbe onye ha na-eweta anyị na-eri na anyị anaghị enyetụ ha. Ọ ya ewu nri fi ọnụ, ọ ya nwa bụ amoosu. Mana the moment ị mụtara ife dị otu a, wee create a temple, an altar, a holy temple, wee na-eme iweta otu a na-abanye ọnwa ọfụ ya nwe nke njighị n'aka eji eme. Oke, nekwa anya nekwe ya ka unu wee hụkwa na unu makwa ihe unu na-eme, mana ihe unu ma ihe unu na-eme, mana ihe na-eme unu amarọ, ma ihe na-eme unu mara, mana ihe unu na-eme unu amarọ. Ị bịa hụ na sọm apụta otu a na-abanye ọnwa ọfụ, hụ kpụrụ efi kpụrụ ebune jewe na be dibịa iji enye ekele. Gịnị mere ji kwụkwa n'efi kpụrụ ebune jewe na be dibịa enye ekele? Gịnị mere na irighị ya bụ efi, iri ya bụ ebune, igbughị ya rie, gị jee na be dibịa iji enye ekele? Ọkwa maka na ọ nwere a holy place, ọ nwere temple ndị ebe a na enwere ọta ndị ebe a, ọkwa ya ịkụta dibịa ka o lie, ọkwa ka o jee gbuo n'ọta nke ya. Ka ọ maka ọta nke gị, ihe m bịara reformation.